Ị ga-atacha ya. Elee onye rere ime? Onye? Fịa! Zụkụrụkwe mmiri ọkụ gbagbuo onye ọwụ. Papasụ! Papasụ! Dugudu onye gbara nwa akpaka bịawara gị di. Gị hụ ọnụ n'abalị, ịhụrụ anya leli, gbadụ na ọbịa gị were akwa kesịa anya gị. Onye na-ekwesịrị iji anya ahụ. Dugudu nwa onye, ndị dọta ahụ ya dara nwa akpaka. Akpaka bụ akpa ahụhụ. Ihe ọ pụtara towards the end ya wee ebe matara anụ akpaka dugudu odunu otu ugudu ma enweghị ihe o jiri lo n'egwu edue n'ọbadị due n'ọbadị lo ndị ebe agbanwe ahịa dugudu gịnị ka ọ na-edu ihe ọwụ ọ gara bịa imechiri m nwa nwa Chineke tere mmanụ sọbịrị alụṅụ egbe eluigwe gbagbukwe ya kama alụ nwa pịakwa ya anya ọ na-alụ nwaanyị ya bụ ahụ nka nwoke nọ na menopause gbakwana onye ma onye ahụ adịghị arụ ahụ ọrụ onye fusiri ala ọ wụọla taa kọta asị m kọlago mpa ya nwụrụ ọnwụ njọ mpa ya mechara gburu ya ete ihu nne ya nne ya eluola kwa ụgwọ ya bụ na famili abụrụ ọnụ ka ị ga-agawa Chineke agịdị ekwe a ma ekpepe ya n'ekpere kama nna m ga-ala gị dibịa ma hụ na ịlọta ya Chineke agịdị ekwe pụpasị pụpasị dugudu ọwa udu na ihe na-edu ihe ọwụ ụmụ agbara fọrịkwa onye ọwụ ya hụ ka ọ bịa nga ụdị mma ya kwa n'ụzọ nkịta ka bụkwa ya otu be ịkpọchiri ezinụlọ pịcha anya nga onwere onye ọzọ hụrụ ọ ga-eme ya hụrụ nwa nwa na-enye m ntụziaka ọ bịa kwapụgo n'ime okwukwe luzgad ọnwụ ka ịgbara aka na-awụkọ ọkụ ọwụ dọmbesịrị ọṅụrụ ka anyị dem him dem him ihu ahịa nga kụrụ mmiri ọkụ na ugbo ya ka m nyere tọrọ anyị kụrụ mmiri ọkụ na onye were ọdụ gị gbuo ya ọnwụọ nwa belans kwa ya ndị apam sị palie ya elu ọwara na-agba ya ebe maka Chineke agacha m n'ihi ụda.